ndị na-ekupụta nwa ha pụta. Oh, ha nọ already, okay. Oto dị ni Jesu. Tata bụ ụka nke ise n'oge mbilite n'ọnwụ Kristi. Afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbụla nọ ebe ọbụla ha nọ na anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Ngozi Ogoke na Maxwell na-enye Chineke ekene, na-ayọkwa amara Chineke odudu ya n'ụzọ pụrụ iche n'isi Luke na Louisa Ejike, ndị nke na-elote ọgụ abụọ na iri na atọ ha ji wee nọwa di na nwunye, 53 years of marriage anniversary. Ezinụlọ Rita Oriji na ezinụlọ ya na-enye Chineke ekene maka Chineke ka ha si wee yọọ ya ka o si wee dị ha. Chineke wee n'ọnụ ekpere ha. Ezinụlọ Francis na Adauche Agogwa na-enye Chineke ekene maka amara ya na ngọzi ya, wee na-ekubatakwa nwa n'ụlọ ụka tata. Emma na Ngozi Ofiabulu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Chidi Ogalue. Kalista Ezeokoye na-ayọ maka mkpụrụ obi Ngozi Obika, Agatha Amadikwa, Innocent Ezeokoye na Maslina Ezeokoye. Oke Mere na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Veronica Mere. Rita Oriji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Josephine Ọnụọha, Peter Njoko na Comfort Oriji. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe dị n'ekuta. Anyị ga-eje n'ihu Chineke nye ya ekele, onye obiọma nke ya na-enwe onye obiọma ya na-enwe ube. Anyị ga-eji nnukwu aja kemisatọ ya wee yọkwa ya mara njọ. Anyị ga-eje n'iru Chineke onye kere ụwa niile. Anyị ga-eje mụọ ikpere kpọọ isi ala nye ya. Anyị ga-eje n'iru Chineke onye kere ụwa niile. Anyị ga-eje mụọ ikpere kpọọ isi ala nye ya. Onye nwe anyị mee ebere.
onye nwanyị mee ebere. Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nwanyị mee ebere. onye nwanyị mee ebere. Ka ihe arịrịọ Chineke dike niile nna dị ebighị ebi, anyị na-enye ekele maka ezinụlọ Francis na Adauche Agụgụọ bụ ndị na-ekwupụta nwa ọfụụ n'ụbọchị tata wee na-arịọ ngọzi gị. Na anyị na-arịọ ka isi n'aka nzukọ gọzie ya bụ nwa, gọzikwazi ezinụlọ anụnwa ka nwatakịrị a na-ekwupụta na nzukọ bụrụ nwa nke ngọzi gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ ya niile, bụrụkwazị nwatakịrị ga-ewetara nne na nna n'ikwu na ibe na mmadụ niile obi aṅụrị. Gọzikwazị nne na nna ka ha nwee ike inweta ihe ha ga-eji wee zụọ ya nwa bụ nwa ọfụma. Gọzikwazị anyị niile bụ ndị gbakọrọ n'ụlọ nsọ tata wee na-agba akaebe na ekele nke a na-ebunye gị. Mgbe iji anyị ncha nkụwa ga-agwụchazie ka anyị ncha nwee ike isi na ekpere na ezi ọrụ nke Maria dị ngọzi bute na aṅụrị nke ndị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jikere na-egọzi ụlọ nna na nwa na mmụọ nsọ. Amen. Gracia nke Chineke nwụcha obi ha, nwanyị mụtara nwa na-enwe aṅụrị. O Chukwu gọzie, gọziekwa nwa. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na-edekọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dị n'ụlọ niile ọ bụ na ha kwarịsịrị nwe anyị nke ọma maka nnukwu ome nke Eukarịstịa site n'ịyọ mgbalị nke Chineke nchekwaba ya na odudu ya na ndụ anyị oge niile. Meela anyị ebere biko onye nwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwu anyị nzọpụta gị. Ka Chineke dike niile meela anyị ebere, gbala anyị njọ njọ, duru anyị na ndụ ebe ebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu, n'elu kacha elu. Otito dịrị Chi n'ụwa udo dịrị. Otito dịrị Chineke mmadụ. Otito dịrị Chi ndị ya na-asachapụ. Otito dịrị Chineke anyị toge. Otito dịrị Chi anyị kwupụta. Otito dịrị Chineke kọrọ ọma gị. Otito dịrị Chineke anyị sekpụrụ gị, anyị sekpụrụ gị, anyị doge ebube, anyị ekele gị n'ihe n'ọkwa ebube gị, n'ihe n'ọkwa ebube gị. Otito dịrị Chi, o sekpụrụ ụwa Chukwu. Otito dịrị Chi, eze nke eluigwe. Otito dịrị Chi, Chukwu na dike niile.
dịrị Chineke onye nwe Jesu Kristi. Otito dịrị Chineke sọtụ nwa nke Chineke. Otito dịrị Chineke n'inwela anyị bụ Chukwu. Otito dịrị Chineke nwa atụrụ nke Chineke. Otito dịrị Chineke nwa nke nna. Otito dịrị Chineke onye na-emụtapụ njọ nke ụwa mere anyị ebere. Onye na-emụtapụ njọ nke ụwa na Otito dịrị Chineke onye nọ n'aka nri nna. Otito dịrị Chineke mere anyị ebere. Otito dịrị Chineke n'ihi na sọ gị ga-asọ. Otito dịrị Chineke sọ gị bụ gị nwenụ. Otito dịrị Chineke sọ gị bụ Jesu Kristi. Otito dịrị Chineke kacha dị elu. Otito dịrị Chineke nyere m ọzọ, nyere m ọzọ n'ebube Chukwu na amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Imeela anyị ụmụ gị, bịakwa kwe ka anyị kwụrụ n'ihu gị. Biko ụlọ obiọma gị gee ntị na arịrịọ anyị bụ ụmụ gị nke ịhụnanya. Ebe ọ bụ na anyị kwelu na Jesu Kristi, biko nye anyị ezigbo nwere onwe anyị, nyekwa anyị aṅụrị nke ndị ebighị ebi site na dịnwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị ịdịkọta otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Sọl wee gaa Jerusalem chọọ ụzọ isonyere ndị na-eso ụzọ Jesu, ma ha niile tụrụ oke egwu mgbe ha hụrụ ya, n'ihi na ha ekwetaghị na ọ bụ onye na-eso ụzọ Jesu n'eziokwu. Ma Barnabas kpọrọ ya, duru ya jekwuru ndị ozi, kọrọ ha otu Sọl si hụ Onyenwe anyị n'ụzọ, kọkwara ha na ọ gwara ya okwu. Ọ kọkwara ha otu Sọl si zisaa ozi ọma n'aha Jesu na Damascus, na-asọghị anya onye ọbụla. N'ihi nke a, ha wee nabata Sọl, ya na ha wee nọdụ
o wee gagharịa ebe dị iche iche na Jerusalem na-ezisa ozi ọma n'aha Onyenwe anyị na-atụghị egwu. Ọ gwakwara ndị Juu ndị na-asụ asụsụ Grik okwuchukwu, ha na ha rụrịtara ụka, ma ha gbasiri izu ike igbu ya. Mgbe ndị otu Kristi chọpụtara nzube ha, ha mere ngwa ngwa duru Sọl duruo Sizaria, wee zila ya obodo ya bụ Tasọs. Nzukọ Kristi dị n'ala Judia na Galili na Samaria dum nwere udo. Ọ bịakwara na-eto n'okwukwe, na-ebi ndụ n'ịtụ egwu nke Onyenwe anyị, bịakwa na-enweta nkasi obi nke Mmụọ Nsọ. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Ka anyị zaa ya: Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Aga m akwụghachi ihe m kwere na nkwa n'ihu ndị na-asọpụrụ gị. Ụmụ ogbenye ga-erigide nri wee rijuo afọ. Ndị na-achọ Onyenwe anyị ga-eto ya. Obi ha ga-adịgidekwa ndụ ruo mgbe ebighị ebi. Otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Ụwa niile ga-echeta Onyenwe anyị, bịakwa laghachikwuru ya. Ezinụlọ niile nọ na mba niile ga-efe ya. Ndị niile ji ike ọchịchị n'ụwa ga-eburu ya ikpere n'ala. Ndị niile na-arịda n'aja ga-akpọrọ ya isi ala. Otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Obi m ga-adị ndụ maka ya, ụmụ m ga-efe ya. Ha ga-akọrọ ndụrụgandụ na-abịa abịa akụkọ banyere Onyenwe anyị. Ha ga-akọrọ ndị amụbeghị amụ ka Onyenwe anyị si kwesị ntụkwasị obi, wee sị, ọ bụ Onyenwe anyị mere ihe niile ndị a. Otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ nke Jọn dị Asọ dere. Ụmụ m, unu ekwela ka ịhụnanya anyị bụrụ naanị n'okwu ọnụ ma ọ bụ n'egbugbere ọnụ, kama ka anyị na-egosi ya site n'okwu ọnụ anyị na omume anyị.
Site n'ụzọ dị otu a, anyị ga-amata na anyị bụ ndị otu eziokwu ahụ. Mgbe ahụkwa akọnuche anyị agaghị ama anyị ikpe, ọbụladị ma anyị guzoro n'ihu Chineke. Ọ bụrụkwa na akọnuche anyị ama anyị ikpe, anyị ga-amata na Chineke karịrị akọnuche anyị, na ọ mazuru ihe niile. Ndị hụrụ n'anya, ọ bụrụ na akọnuche anyị adịghị ama anyị ikpe, anyị ga-enwe ntụkwasị obi iguzo n'ihu Chineke. Anyị ga-anatakwa n'aka Chineke ihe ọbụla anyị na-arịọ, n'ihi na anyị na-edebe iwu ya, na-emekwa ihe na-atọ ya ụtọ. Nke a bụkwa ihe ahụ Chineke nyere n'iwu, ka anyị kwere n'aha nwa ya Jesu Kristi, ka anyị hụrịtakwa ibe anyị n'anya dịka Kristi nyere anyị n'iwu. Onye na-edebezi iwu Chineke na-anọgide n'ime Chineke, Chineke na-anọgidekwa n'ime ya. Anyị na-amata na Chineke bi n'ime anyị site na Mmụọ Nsọ ahụ o nyere anyị. Okwu nke ose bụ ụwa. Otu m si biri n'ime ụlọ, onye ọbụla nọ n'ime m ga-amịta mkpụrụ n'ime uju. Aleluya, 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 aleluya. Onye nwanyị nọnyere ụnụ, nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Otuto dịrị gị dịme n'anyị. Jesu gwara ụmụazụ ya sị, abụ m ezi osisi vaịn, nna m bụkwa onye ọrụ ubi. Ngalaba ọbụla n'ime m nke na-adịghị amị mkpụrụ, ọ na-egbupụ ya, ma ọ na-akwacha ngalaba ọbụla na-amị mkpụrụ ka o wee mịkwuo mkpụrụ karịa. Ugbu a unu dị ọcha n'ihi okwu niile m gwara unu. Bilikwenụ n'ime m dịka m si bilie n'ime unu, n'ihi na dịka ngalaba apụghị ịmị mkpụrụ ma ọ bụrụ na ọ nọgideghị n'ogwe osisi, etu ahụkwa ka unu na-apụghị ịmị mkpụrụ ma ọ bụrụ na unu anọgideghị n'ime m. Ma onwe m bụ osisi vaịn, ma unu bụ ngalaba nke m. Onye ọbụla nke na-anọgide n'ime m, na onwe m kwa n'ime ya, ga-amịta ọtụtụ mkpụrụ. N'ihi na ewezụga m, unu apụghị ime ihe ọbụla. Onye ọbụla na-ebinyeghị n'ime m, a ga-egburu ya tupu dịka ngalaba ọ kpọnwụọ. Ndị mmadụ achịkọta ya, tụnye ya n'ọkụ, o wee repụ ya.
ma ọ bụrụ na unu ebili n'ime m ọ bụkwa na okwu m ebili n'ime unu rịọ na ihe ọbụla unu chọrọ a ga-emekwara ya unu site n'inye ọtụtụ mkpụrụ ka unu ga-esi enye nna m otuto sitekwa n'ime otu a unu ga-abụ ndị na-eso ụzọ m n'eziokwu. Oziọma nke ose bụ ụwa otito na-oge Kristi. Amen. Ịnọ n'ime Jizọs bụrụ nke Jizọs ka mma, ọ bụ ya ka mma. Ịnọ n'ime Jizọs bụrụ nwa Jizọs ka mma, ọ bụ ya ka mma. Aleluya. Ịnọ aleluya. Hosanna, amen, amen. Hallelujah. Kwebe Hosanna, amen, amen. Ịnọ n'ime Jizọs bụrụ nke Jizọs ka mma, ọ bụ ya kacha mma. Ụmụ na Kristi anyị agbakọkwara ọzọ dị ka ndị Igbo Nigerian Catholics nọ na Los Angeles nke California na ndị nọkwa gburugburu Los Angeles. Anyị wee na-ezukọ ka anyị na-efe Chineke anyị were asụsụ anyị were omenala anyị wee na-ebuli aha Chineke anyị elu. O gosikwara anyị na ihe ọbụla anyị jikọrọ obi ọnụ tinye uche anyị na anyị ga-eme ya ọfụma dịka ụmụafọ Igbo ndị ala Igbo na Naịjirịa. Ofu nnukwu ihe nne na nna anyị ha nyere anyị n'aka bụ onyinye nke okwukwe. Onyinye nke okwukwe ọnụ mana ọ na-abụ anyị ka anyị gee ntị ka plen gafee. Ịma plen a enwere ndị na-eme mgbọtụ karịa ibe ha, right? Enwere ndị bụ ndị nnukwu plen, enwere ndị bụ ndị obere, adị ndị nnukwu na-emekarị ndị obere na mgbọtụ. Oge ụfọdụ ya mgbọtụ adịzie modern. Anyway, so anyị na-ekwu na nne na nna anyị ha ndị mụrụ anyị nọ, ndị zụrụ anyị nọ, nyere anyị ọtụtụ ihe mara mma. Ha nyere anyị ọtụtụ ihe mara mma. Ofu n'ime ihe ha nyere anyị bụ onyinye nke okwukwe, onyinye nke ịnọgide n'ime Chineke, onyinye nke inwe ntụkwasị obi na dị na Jesu Kristi. O so n'ofu ezigbo onyinye gbara ọkpụrụkpụ ndị mụrụ anyị nọ, ndị zụrụ anyị nọ, ndị zụlitere anyị nọ nyere anyị. Anyị wee were ya na-aga wee na-agwakwa onwe anyị ka anyị si etu ahụ wee mee gịnị, wee harie ihe ụmụ anyị na ụmụ nwa anyị n'aka ka ha mata mba ọ dị ịnọgide n'ime nke Kristi dịka oziọma tatu na-agwa anyị. Yesu sị na ya bụ mkpụrụ osisi vaịn, na ya bụ ukwu vaịn, anyị nwa bụrụ ngalaba ya, aka na ya, na anyị nọgide n'ime ya, na ịnọ n'ime ya ka mma, ka anyị nwee ike wee jide ya nwe okwukwe. Ọkwa ya ka Ekweaza na-agwa anyị, Ekweaza na-asị anyị obi m ga-adị ndụ maka ife Chineke, ịnọgide n'ime nke Chineke. Ọ sị na obi m ga-adị ndụ n'ime Chineke. Ekweaza nke ụbọchị tata ọ sịkwa ụmụ m ga-efe ya, ọ kwefuru ya na ụmụ m ga-efe Chineke. Ya ka anyị na-arọ ma ụmụaka, ọ bụrụ na ụmụaka na-anụ olu anyị, na-anụ ihe anyị na-asụ. Ị maa na mgbe oge nne na nna gị na-agwa gị maka okwukwe,
na-agwa gị maka Jesu Kristi, na-agwa gị maka ịbịa ụka, na-agwa gị maka ezi omume, maka ime ekpere, ige ntị ọfụma, maka na ọ bụ nnukwu onyinye ka ndị nọ na gị na-enye gị. We are talking to parents, we are talking to small children now. When your parents begin to tell you about faith, asking you to come to church, asking you to pray, asking you to listen to them, you have to pay attention. Because your parents are giving you something precious, something very good, the Word of God. They are giving you the faith. Faith gives meaning, faith gives purpose in life. Anybody that has God has everything. God is very important. That's what the Word of God is telling us today. So younger generation, when your parents are advising you, asking you to come to church, asking you to go to catechism classes, asking you to take Holy Communion, they are giving you a good formation, a good training. So you have to pay attention, you have to listen. So ya ka ekwe ọzọ na-agwa anyị wee sị na ụmụ ga-efe ya na ha ga-akọrọ ndụrụga ndụ na-abịanụ maka akụkọ banyere Chineke, akụkọ banyere Onyenwe anyị. Ha ga-akọrọ ndị anwụbeghị anwụ ka Chineke si wee kwesị ntụkwasị obi. Ya ka anyị na-ekwu na onye nwere Chineke nwere ihe niile kasị mma. Asọ na Igbo sị that one with God is majority. Ya ka Jesu na-agwa anyị ụbọchị taata ka anyị nọgide n'ime ya. Ọ bụ site n'ịnọgide n'ime nke Chineke, ị na-eso ụzọ nke Chineke, ọ bụla ga-enyere anyị aka inwe oke anyị, imejupụta ihe a na-agwa anyị n'ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ nke abụọ na-agwa anyị maka idobe iwu nke Chineke. Mgbe ọ na anyị nụrụ idobe iwu nke Chineke, iji gwakwu n'eziokwu, ọ bụ idobe iwu nke mmadụ ka ọ bụkwu. Kedu iwu a na-ekwu maka ya? Iwu niile dị n'ụwa, iwu niile, ma nke dị n'eluigwe ma nke dị n'ụwa, iwu ole ka unu chere ọ dị iwu agụta? Ụnụ ọma na sọnsọ ofu iwu ka ọ bụ ofu uke, sọnsọ ofu iwu. Ndị mmadụ asị fara nke a kedu nke ọ na-ekwukwa? Ofu iwu niile jikọrọ okwu na ofu iwu. Kedu iwu ọ bụ? Iwu ịfụnanya. As simple as that. Iwu ịfụnanya. Iwe choose branches ya. Tata anyị nọ na pandemic anyị na-ekene Chineke na Los Angeles ebe anyị nọ, na California na US, na ọ dị ka ọ na-ebelata nwayọ nwayọ. Anyị na-ekene Chineke, mana e nwere ndị ọzọ like ndị India, ihe a na-anụ na India, anaghị Chineke mere ụmụ ya ebere. So e nwere pandemic ịnụnwa nke kọsịrị ya bụ ihe a na-agbanụ invisible virus, invisible enemy, onye iro anaghị afụ anya. Mana e nwere pandemic ọzọ nke a na-afụ onye iro ya anya, na-enyekwa ụwa nsogbu. E nwere ọzọ pandemic na-enye ụwa nsogbu. O wee bụrụ pandemic nke violence. Ọ dị ebe niile. Dịka
anyị na-ekwu maka pandemic ihe mana ebe niile emepere ego so anyị nwere more plane going to the airport so pandemic nke virus nwa bụ enemi onye ile nke na-afụ anya anyị na-anya obodo anyị si apụta na Nigeria anyị na-anya the level of violence dị n'obodo anyị si na-apụta ntị n'aka ha nke ọnụ ọ bụ na agụba obodo anyị nọ n'ime ya violence ọ bụghị nke ọsọ ya mmadụ kedu vaccine maka the violence nwa anyị agbago nke corona agbacha ụfọdụ gbata wahala ụfọdụ bụ ihe mana enwere vaccine and a na-agba mana nke nwa mmadụ na-ebute kedu the vaccine anyị agba maka nke a ọkwa love vaccine love you see anyị ka anyị mesikwara na ọgwa love nwa wee isi sabụ dị n'ime a na-eme mmadụ ifu Chineke n'anya efu mmadụ ibe n'anya love caring generosity ọkwa love nwa ga-ebutekwu ndị na-achị achị ndị ike ọchịchị dị n'aka ọ bụrụ na afọ ndị ha na-achị n'anya ha agba mbọ mee gịnị were natural resources Chineke ji gọzie obodo ha wee dozie obodo adị mma enwe ọkụ eletrik nwee mmiri nwee ụzọ nwee ezigbo ụlọ ọgwụ nwekwuo sekuriti ọ ịfụnanya oge ụfọdụ abụọ patriotism love of fatherland love of country ofu ihe a ka a na-ekwu iwu niile bụ ofu iwu ịfụnanya ọ bụ n'aka okwu nke Chineke na-arụtara anyị aka n'ụbọchị taa ịnọgide n'ime Chineke ọ na-ebutekwu mgbanwe nke obi maka na onye na-asọpụrụ Chineke mgbe ọ na-eme ihe ọ na-achị ọchịchị ọ ga-ebu ọdịmma ndị ọ na-achị n'obi ọ ga na-ebukọrọ ego rụrụ ọha mmadụ na ego rụdụkọrọ obodo jee zoo ofu ebe maka sọnsọ ya na famili ma ọ sọnsọ ya na ndị metụtara ya na mba ịnọgide na ya bụ vine n'ime Chineke na-ebute transformation ọ na-ebute mgbanwe nke mmụọ ọkwa ya nwa bụ transformation ya nwa bụ mgbanwe ka anyị fụrụ n'ihe ọgụ nke mbụ tata ka esi na-akwụ nke ọrụ ndị ozi anyị fụrụ ka okwu nke Chineke si wee gbanwee onye a kpọgburu Sọl mechaa gbawazie Pọl anyị fụrụ na mgbe Pọl bịakwutere ụmụnna n'ime Chineke ndị mmadụ eme gịnị gbụwasịa na-agba Pọl ọsọ Barnabas sị ha no wait Barnabas sị ha na onye a ụnụ na-afụ ọwụzi onye na-ahụ before ọnwa onye ahụ ụnụ mabụ na onye alụgo onye ọzọ this person has been transformed na onye anụnwa alụgo onye gbanwere agbanwe si na Pọl nwa na okwu nke Chineke eme gịnị agbanwego onye na ọ bụghị onye mere mgbanwe anyị mazụ ka Pọl si wee lụọ ọrụ si na mgbanwe nke o nwetara wee lụọ ọrụ gbasaa oziọma nke Kristi gbasaa oziọma nke ịfụnanya anụnwa nke anyị na-ekwu maka n'ụbọchị tata ya bụrụ na Kristi ka anyị ọnụ amara nke Chineke oge niile ka anyị nwee ike iji sie ike wee were okwukwe chekwube na ịfụnanya na-aga njem anyị n'elu ụwa oge niile site na Kristi Onyenwe anyị amen. Ka anyị kwupụtara okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na ji ike niile onye mere eluigwe na ala na ihe dị mma a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu Onyenwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna ụtụtụ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe
ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ eme ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ ragoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-echekọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Dị nwa anyị Jesu Kristi bụ ezigbo osisi vine, anyị bụ akara ya. Ka anyị nọgide ime ya nwa bụ Kristi mgbe niile, ka anyị kọsara mba anyị dị iche iche. maka ndị ji ezi obi na-arụ ọrụ ubi vine nke dị nwenụ, na ndị ji ndụ ha niile na-agbara okwu nke Chineke akaebe, ka Chineke na-agba ha ume na njem nke okwukwe ha, anyị arịọ gị dị nwenụ. Dị nwenụ anyị n'ụlọ anyị. Maka ndị nwere ezi amamihe ịchị mba dị n'ụwa, maka ndị ọ dị n'aka ikesa akụ na ụba nke ụwa, ka ha were ezi obi, ịhụnanya na ezi nghọta na-eje ozi a ahanyere ha n'aka, anyị arịọ gị dị nwenụ. Maka amara mbawanye nke ezi nghọta, maka ịkwụsị iji mmadụ atụ mgbere na ịchọpụta ụzọ a ga-esi kwụsị ya, ka Chineke tinye n'ime obi ndị mmadụ ezi nghọta na ike nke obi ịkwụsị ajọ omume a na-agbasa n'ụwa niile, anyị arịọ gị dị nwenụ. Maka ụmụaka niile na-akwado ịtụrụ ugo mmụta n'ụlọ akwụkwọ dị iche iche, ka ha mepụta n'omume ha ezi nkụzi nke ha natara. Maka ndị nkụzi niile, ndị nne na nna kwadoro ha, ka ha nweta ngọzi dịrị ọrụ ọma ha, anyị arịọ gị dị nwenụ. Maka ngọzi nke Chineke n'uju, maka ezi mmunwe n'ime mmụọ, maka ikpe nkwụmọtọ, ka mmụọ nke Chineke dakwasị ọgbakọ ndị otu Kristi zukọrọ n'ebe a, n'ikwenye nkwa nke ibi ndụ n'ụzọ ziri ezi na ikpe nkwụmọtọ, anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na aja Maasị dị asọ tata, ka ha nweta ebere Chineke site n'ekpere nke ndị otu Kristi, anyị arịọ gị dị nwenụ. Ebe n'ime obi ka anyị chetakwazi n'ebele anyị, echetakwazi ụmụnne anyị ndị nọ n'akwa ọya, ndị ezinụlọ anyị ga dị parishi anyị dị n'akwa ọya, ka echetakwazi anyị niile, maka na anyị na-aya ofu ihe maọbụ nke ọzọ.
ka anyị chi onwe anyị niile n'iru nke Chineke wee na-ayọ ọgwụgwọ nsọ ya na ngọzi ya n'ụzọ pụrụ iche. Chineke jike niile, anyị bụ ụmụ odibo gị ezukọgo n'iru gị n'ụbọchị tata wee chie gị mba anyị n'iru, ma ndị anyị kwupụtara ma ndị anyị bụ n'ime obi anyị. Biko gọzie anyị, bụrụ anyị mba anyị ndị a, meere anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu a bụ oge onyinye. Anyị nụrụ n'ime eme mma, anyị nụrụ etu isi eme mma, anyị bịara n'ụlọ nsọ gị nna ka anyị hụrụ n'ọbụ eziokwu. Anyị hụrụ na ị na-agwọ ọrịa, anyị hụrụ na ị na-ete ndị nwụrụ anwụ, anyị nụrụ na ị ga-enye anyị udo. Anyị bịara bụrụ eziokwu. Ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma. Onye nwe anyị dị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma. Onye nwe anyị dị mma. Ịbụchi, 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 ịbụchi. Onye nwe anyị dị mma. Anyị nụrụ niile n'ihe, anyị hụrụ na ị ga-ebi agha, anyị hụrụ niile nye ndụ. Anyị bịara hụ n'eziokwu. Anyị ma na ị ga-enye anyị udo, anyị ma na ị nyere anyị ndụ. Anyị bịara n'ihu nne nna m, anyị bịara ọ bụrụ eziokwu. Ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma. Onye nwe anyị dị mma. Ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma, ịdị mma. Onye nwe anyị dị mma. Ihe ebube emelanụ, ihe ebube emelanụ, ihe ebube emela, ihe ebube emela, ihe ebube emela. Kele ya, ihe ebube emela, kelenụ ya. ihe ebube emela, Onye nwụrụ n'obe, ihe ebube ọnwụrụ ọnwụ bilie, ihe ebube ọmeriwo n'ike ọnwụ, ihe ebube ọnwụ enweghịkwa ike ọzọ. Ihe ebube emela, kelenụ ya. Ihe ebube emela, kelenụ ya. Biko kelee ya, biko gbara egwu, biko fewe aka. Onye meriri ike ọnwụ ọzọ, ọnwụ enweghịkwa ike ọbụla. ihe ebube Eze ebiliwo, ihe ebube emela. Onye ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efela, onye na-eme mma emeworo m ihe m narị ọnụ ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Asị m efela, onye njem ọnụ emeworo m ihe m na-ayọ nụ ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efela ya, ayọrọ m ya nwa, onye m nwa nyekwasa m. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efela ya, ayọrọ m ya udo, nye m udo mmaji mmaji. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efela ya, narịa ọrịa obi sama aka nye m ngọzi ya. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere
na-emere m ị ga-asị m efela onye na-enye nwa enyewa ọkwa nwa m yọrọ ya uwe ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela onye na-agba ọrịa ọgwụwa ọkwa m ọrịa mbụrụ bịa n'uwe ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m ike nkwa gbamgba zawa akwa m ọkụ mgbọrọ ya o ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela ya ayọrọ ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela ya ayọrọ m ya di onye m ụdị nyekwasa m nwa ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ ga-emere m ị ga-asị m efela ya aha mmadụ gịnị ka ọ bụ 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 o mere onye obi ya okwu aha mmadụ gịnị ka ọ bụ onye na-enwere ume ya enwere ume aha mmadụ gịnị ka ọ bụ toya na-eze toya na onye ọ gọziri kele ya na ọ bụ chi ya nwetụ ya na o nyere gị ndụ kele ya na ọ dị ike aga mee ya n'ọbeze o nyere gị nwa kele ya na ọ bụ mma toya n'ọbeze onye ọ gọziri kele ya na ọ dị chi ya toya n'ọbeze onye nwere ndụ kele ya na ọ bụ chi ya toya n'ọbeze Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Aja dị nsọ, aja dị oke ọnụ, ka ụmụ Chineke na-achụrụ Chukwu. Aja anyị na-achụrụ Chukwu bụ onwe anyị, arụ na mkpụrụ obi anyị. Nara onyinye ụmụ gị, nara aja dị nsọ. Rabanụ na nkaja anyị na-achụpụrụ amasị Chukwu nna ji ike niile ịnara nọ. Onye nwe anyị nara aja nke a n'aka gị maka otuto na ebube afa gị maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ. Amen. Onye nwe anyị site na aja nsọpụrụ nke a anyị na-eketa oke na-adị ire karịsịa na ịbụ Chukwu nke ịbụ ịkụziri anyị eziokwu gị. Biko nyere anyị aka ibipụta ya na ndụ anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. welite n'obi elu. Anyị ewelite obi anyị elu n'ebe dị nwe anyị nọ. Anyị ejiri Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-eto gị oge niile ose bụ ụwa ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristi uru Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya emeri ọnwụ nke anyị, bịasịa bitere ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị Nsọ, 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 nsọ,
nsọ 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 ọsọbụrụ ụwa Chineke ka igwe ndị agha nsọ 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 ebube gị jupụtara n'eluigwe n'ala nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu Hosanna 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 n'elu kasị elu nsọ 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 ọ dị ngọzi bụ onye bịara nsọ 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 n'aha onye nwe anyị onye nwe anyị nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu Hosanna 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 n'elu kasị elu nsọ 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 nna anyị nsọ ezi ọzọ gị dị nsọ anyị na-arịọ ka ide onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edihe na nke o jiri aka ya wee n'alụ wee laa achịcha dịrị ekele na otuto na waa ya nyere ụmụazụ ya sị nara m nke a rie n'iwu unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu etu ahụ ka o si mee mgbe anyị chọrọ ndị anya asị o buru iko mmanya nyekwa gị ekele na otuto nye ụmụazụ ya sị nara m nke a ṅụọ n'iwu unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile jere gbalụ njọ na-emenụ nke a na ncheta nke m ka anyị kwupụta ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu na ibu na-efe gị anyị jiri maa na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ gbabata ha na ndị ọzọ niile nwere anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstụl Eugene dị nsọ na dị nsọ gị niile n'imere uche gị n'ụwa wee keta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị na-ebe gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile ekele ekele so ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ n'uto niile site n'ụwa ta ụwa niile amen ụmụnna ka anyị were ekpere nnọọ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị nọ n'eluigwe ka otito dịla afa gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe nye anyị tata
nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ka anyị si gbaghara ndị mefere anyị, ekwena ka anyị kwena na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị na-arịọ ebe ose bụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe. Onyenwe anyị Jesu Kristi, gwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebebe. Amen. Udo nke ose bụ gbadiri ụnụ mgbe niile, dịkwara gị. fela nwanne gị aka maka ekele nke udo na ịfụnanya nke Kristi. Amen. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Biko Chukwu mere anyị ebere. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Biko Chukwu mere anyị ebere. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị Onyenwe anyị, nye anyị Chukwu ebube, nye anyị udo. Nye anyị Onyenwe anyị, nye anyị Chukwu ebube, nye anyị udo. lee nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ m, etosiri m ka ịbata n'ime ụlọ m, ma kwuru asọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ na ọbụla aka isi chekwaba anyị nọ na ndụ ebebe. Amen. Lord, in the grave he lay, Jesus my Savior, waiting the coming day. Jesus my Lord, up from the grave he arose, with a mighty triumph for his cause. He arose up, victor from the dark domain, and he lives forever waiting saints to reign. He arose, hallelujah, Christ arose. Then they watch his bed, Jesus my Savior. Then leaders seal the dead, Jesus my Lord. Up from the grave he arose,
foes. He arose a victor from the government, and in his forever with his hands to reign. He arose, he arose, hallelujah, Christ arose. Bands cannot keep his praise. Jesus, my Savior, he took the bosom way. Jesus, my Lord, up from the grave he arose with almighty triumph for his foes. He arose a victor from the government, and he lives forever with his hands to reign. He arose, he arose, hallelujah, Christ arose. My Lord, he died for our kingdom, to redeem the hearts of men. Now my people don't you weep, he has risen from the sleep, he lives again. Hallelujah, sing hallelujah, the Lord is risen, he is risen indeed, hallelujah, sing hallelujah, the Lord is risen, he is risen indeed, hallelujah. My Lord came forth like the morning, with the splendor of the sun, came triumphant from the world, from the darkness of the tomb, the victory won. Hallelujah, sing hallelujah, the Lord is risen, he is risen indeed, hallelujah, sing hallelujah, the Lord is risen, he is risen indeed,
anyị rịọ arịrịọ Onyenwe anyị were ebere nọnyere anyị bụ ndị nke gị idubatara anyị n'ihe omume nke eluigwe site n'àjà nke dị nsọ. Biko mee ka anyị site na ndụ ochie anyị na-ebi gafeta na ndụ ọhụrụ site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ onemone. This is for young adults and the youths. We are still looking forward and asking for volunteers. Volunteers, those of you that work with technology or want to learn, we have the cameras here. Our mass is on YouTube, on Facebook, and we need volunteers to be able to do it. We want the young ones, please, wherever you are. You may not have the know-how right now. You may not know it, but there are people here who are ready to teach you. So parents, please encourage the youths and the young adults among us to please join this group of volunteers, the future of this church, to take it up. There are people here to teach them that. Ka anyị lote nkwa niile anyị kwere ụlọ ụka together in mission, the capital campaign money, ara ise anyị kwere nkwa ya, mana ịkwụcha anyị ozugbo amanaghị ma anyị lotezi ya. So anyị na-ayọ ndị niile kwere nkwa dị iche iche, biko ka anyị gbaa mbọ hụ na anyị mejupụtara ya, wee na-elotekwe dịka esi wee lotere anyị ụbọchị ụka gara aga. Ị na-enye onyinye, ọ na-adị mma ka ị nwee envelope ka ị na-etinye na ya envelope edere afa gị na ya, ma ị were envelope onwedo nke edere afa gị na ya, dee afa gị na ya, dee adreesị gị. Ihe ọbụla ga na-enye oyi adị mma na itinyere na envelope, dee afa gị, dee adreesị gị, ka e wee malụ onye wetara ya. Ndị Tansi prayer group ha ka nwere akwa ndị chọrọ ya, ọ na-afụ ịma ike bodo. Onye otu anyị rapụrụ n'ụbụ Maazị Tony Ụkatụ, Satọde anụwa ka a ga-akara ya ụka, kwanyere ya ugwu ebe a. Ndị nna ka unu lote, ọ bụ onye otu unu n'ụzọ zuru ezu. So ka unu malụ ka unu si akwanyere onye nke unu ugwu, ka unu lote ya. Ụka ahụ ọ ga-abụ na 5 p.m. ka a ga-eme ya ebe a. So ndị parish anyị ka anyị na-ama ọkwa anụwa na-elotalụ 5 p.m. ka a ga-aka memorial mass, funeral mass for Maazị Tony Ụkatụ, nke nwunye ya na-akụzi communion class ebe a eri oge, sorokwuo n'ihe niile a na-eme, ma ndị nne n'otu dị iche iche. Ka anyị gbaa mbọ hụ na anyị bịalụ, ka anyị nọnyere ezinụlọ anụnwa, ezinụlọ ndị bụ Ụkatụ, this Saturday 5 p.m. Ka bụ maka ndị na-akwado ịnata oriri izizi first communion, this Saturday 9 a.m. nke ụtụtụ, ya bụ ya penance service, confession, nkwupụta. Saturday anụnwa for the first communion candidates, ọ ga-abido na 9 were gabazie. Unu maara ihe unu na ndị nkụzi unu kpatalụ. So parents, please, ọnụ nwa na-ebute ha, ka unu gbaa mbọ
hụ na ha nọ ebe a on time. Amechazie na mgbede ọ bụrụ the memorial mass, ụka ọzọ na-eso ya bụ the 16th ka ha ya anata oriri izizi. Ya bụ ndị niile ezinụlọ dị etu a ka ụnụ malụ, and ịnata oriri izi aha ga-abụ na 12 o'clock mass on the 16th. Ọ bụ ụbọchị anwa ka ọ ga-abụ. Ụbọchị ụka na-abịanụ on the 9th, anyị maara na ọ bụ nnukwu ụbọchị. Ọ bụ eziokwu na COVID dị, mana COVID na-emela anyị ebere n'arọ a were na-ana anyị na-achụ ya, and anyị ya chịfụsị ya. Ihe ọ pụtara n'arọ nke a bụ ndị nne adị nshi onwego ndị na-ajụ m ana ya ọ na-akwadokwe. So ndị nna eji n'aka na ọnụ na-akwadosi ike maka ndị nne, etu o si na wee do anyị eme ka o si wee do. So ndị nne ebe ọ na-anọ na o nwere onye nwere nne, ma ndị grandma, ndị ọbụla, ma ndị nwunye, ụbọchị anwa bụ ụbọchị ụnụ. Ebe onye ọbụla nọ na anyị na-asị ụnụ ya afụta, anyị eme ka o si wee do. Eji n'aka na ndị nna na-akwadosi ike maka ndị nne. Ụbọchị anwa na ihe abịa ebịa n'oge, maka ị nwere ike ga-abịaghị n'oge ị na-achọzi ebe ị ya anọ. Ọ bụ next Sunday 12 o'clock mass. A ga-enwekwa 8 ka esi enwe, nwekwa 10 ka esi enwe, ma 12 p.m. Igbo Catholic women. Ụbọchị a bụ ụbọchị ụnụ, nne na ndị nne, ndị grandmother, ndị nwunye, ndị ọbụla. Ụbọchị anwa bụ ụbọchị ụnụ, ndị nna na-akwadosi ike. Ezinụlọ ndị be Ebunilo anyị na ha na-akarịta ụka ebe a, anyị ma ọtụtụ n'ime ha. Ezinụlọ Ebunilo ndị nke nọ ebe a anyị maalụ: Emmanuel Ebunilo, anyị maalụ ya; Teresa Onwukeme, George Eze na Emeka Ebunilo; adanne ha Josephine rapụ na Nigeria n'izu ụka anụnwa gwụrụ agwụ. Biko anyị maalụ ka anyị si eme, ka anyị kpọọ ha na fon, ndị ya ejenwu ejenwu, ndị ya eberu eberu n'ụzọ abụ n'ụzọ, ka anyị metụtalụ ha. Adanne ha rapụ na Nigeria. Anyị were ohere a wee na-ekene mmadụ niile n'ụzọ dị iche iche anyị si akwalite ụlọ ụka anyị. Na-ekene mmadụ niile n'ụzọ dị iche iche anyị si akwalite ụlọ ụka anyị, ka anyị gbaa mbọ n'ụzọ adịkwa na anyị emenwu, were fụ na ụlọ ụka anyị St. Eugene parish anyị wee were nye ndị Igbo n'aka, ka anyị fụ na ọ kwụchim na ọ na-aga n'iru. Wee na-ekenekwa ụkọchukwu anyị du anyị eje na ya bụ Fada Jude Umeobi, ka anyị kụpụrụ na ya aka. Kịtazi ana m akpọpụta di na nwunye ndị nke onye ọbụla na-enegara anya. Ọtụtụ n'ime anyị na-anụ nwaanyị na-anụ di, anyị a na-eme kweke, ọ bụghị jebe iru, ọ bụghị nara azụ. Ma anyị n'ezie ihe dị ka ndị a mma akpọkịta: Maazị Luke na Louisa Ejike, ndị nke nụbagoro di na nwunye 53 years. 53 years. A na ha aghọgbu onwe ha, ma ha akakwụ ya n'ụzọ abụ n'ụzọ, ha akakwụ 53 years. Ndị ka na-eme ofu arọ, emari 10, emari 5, ka ụnụ fụ na ọ bụ ebe a na-eje eje. Biko ka anyị kụpụrụ na ha aka, ka ha pụta, ka ụlọ ụka anụwa, ka anyị yọkwara ha ka ha na-aga n'iru, ka Chineke durukwa ha na-agọzi ha. Kịta ha na-apụta, mkpụrụ niile sie ihe ha mịtara, enwe ndị nke nọ ebe a ka ha sorokwa were fụta, bịabazianụ.
Chineke ịdị mma o, Chineke ịdị mma, onye na-eme mma na-ekwe ikpere m n'ala o. Chineke ịdị mma, onye na-enye ndụ na-ekwe ikpere m n'ala. Chineke ịdị mma, ọkpụkpụ ezuru ike ọnụ m ekele gị nna m o. Chineke ịdị mma o, Chineke ịdị mma, Chineke ịdị mma. Ara ndụ ka anyị gbatịpụ aka maka ibele ezinụlọ wee bele. Chineke jike niile anyị na-ekele gị maka ụmụ odibo gị Luke na Louise Ejike bụ ndị nọgọnọkwa mmiri na nwunye 53 o wee bụ nnukwu ihe aṅụrị na nnukwu ihe na-ekele n'ebe gị Chineke nọ. Anyị na-ekele gị maka ogologo ndụ na adịke nke inyegara ha enye. Anyị na-ayakwa ka itinye ha ndụ n'elu ndụ arụ ike na elu arụ ike. Gọzikwazị ụmụfa niile ikwu na ibe ogologo ndụ na arụ isi ka anyị na-ayọ n'isi ha niile. Gọzikwazị anyị niile bụ ndị nọ ebe na-enye gị ekele. Anyị na-ayakwa ogologo ndụ na arụ ike, ngọzi kwuru ngọzi n'isi anyị niile. Biko chekwaba ezinụlọ ọnụnwa ndị na-enye gị ekele n'ụzọ pụcha n'ụbọchị tata. Gọzie fa na-ebufe ụzọ na-ebelefe azụ. Mgbe ije anyị niile nke ụwa ga-agwụchazie ka anyị nchazie ike irute na aṅụrị ebi ebi na alaeze gị site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jikere na-egọzi ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Tụwara ya mma mma, Tụwara ya mma mma, sị ya n'omeela, sị ya n'omeela, onye ọrụ Jizọs. tụwara ya mma mma, sị ya n'omeela. Tupu anyị nye ngọzi ikpeazụ gbasazi anyị na-ekenekwa mmadụ niile, na-ekene anyị niile, na-ekene ndị niile tụrụ mma mma, wee na-ekenekwa ndị ụka niile ma ndị mere ma ndị nọ n'ụlọ. Anyị na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba ya n'isi anyị nche oge niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, Nọnyekwara gị. ka Chukwu ji ike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Ekele dịrị Chukwu. Unu ncha bụ ndị kwere ụnụ, Alleluya. Kwenụ otito dịrị Chukwu, Alleluya. Jesu kulitere n'ọnwụ, Alleluya. Unu ncha bụ Ndị kwenụ kwenụ otito dịrị Chukwu, Jesu bilitere n'ọnwụ, Alleluya.